witnessing installation of Chief Mike Ejiogu, Council of Chiefs, Imo State Council of Chiefs, and Chairman Southeast Council of Funders, and you see the Imo State and only to Eze na Southeast were na-echiri lọọlọ Osodieme Onowu. Ọ ga-adịrị gị mma na afọ, dịrị gị mma na nkwọ, dịrị gị mma na eke, dịrị gị mma n'orie. Ị ga na-asọpụrụ di gị, ị ga lọọlọ, ị ga na-erubere gị isi ma nnukwu di gị ma ndị nwunye di gị. Ị ga-egosi ha ụbọchị taa na ị hụrụla onye odogwu. Ị ga na-respect nkwa di gị n'anya dịka lọọlọ. Ka ndị ọzọ nọ n'obodo gị were si n'aka gị were mụta ihe dị iche iwuzikwa ụmụ nwaanyị ndị ọzọ dị n'obodo. Ana m agọzi gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Osodieme. Thank you. N'agbanyeghị sign of protection dịka onye isi dị Ugeze, ihe ugbu a ga na-eprotect gị. Ihe ọjọọ agaghị ezu, ihe ọjọọ nọdụ n'ihu ịnọdụ n'azụ, anọrọkwanụ n'azụ ịnọdụ n'ihu. Ị ga na-aga n'ihu, ihe ọma, more collection, more protection, n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ.